Okay, my name is Chukwemeka Ndukaku Ojembe Enwiru. Ndukaku Ojembe Enwiru Anyanwu Idu. Well, I am a partner of enlightenment TV. Yeah. So how do you see what went on or happened here? Actually, this is a laudable event. Such an event that celebrates our diversity, our culture, and heritage. In fact, I'm quite amazed by the strength, by the energy that is put in place by the Igbo people, and also, I mean, especially the organizer, Mr. Onyebuchi. I doff my hat for him. Yeah. What is your expectation from other Igbo in every part of this country? We already, as a pioneer of Igbo excellence, and also as a head of Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation, I think these are the kind of events that we are looking towards in partnering with to celebrate the rich heritage and the cultural meanings of our people, and also to celebrate the women power, because you were here, you saw how the queens were celebrated. I think we should be doing this a lot more, so that our women will have that dignity in the society and also take their rightful place in our society. Thank you. Thank you. Yeah, I am Chukwemeka Ojembe Enwiru Anyanwu Idu. Yes. Thank you. What is your talent, please? Thank you very much. Omachara chimbo ikwa akwa. Kangosi no kesi akwa obere akwa. Thank you. So in less than 5 minutes, but 5 minutes, yeah, sure.
Igbo ndị ọma onye mụ na ya nọ ugbu a wụ Ada n'Igbo 2024. Ọ dịghị ofele na ihe niile na ụmụ agbọghọbịa pụtara na ịtụli aka ya wuru ofu onye ka ahụtara n'ihi na akparamagwa ya, otu o si achị ọchị, otu o si aga ije, otu o si agba egwu, otu o si eji ejiji, otu o si asa asịsa. Nwada, biko kọwara ọha na eze aha gị. Aha m bụ Nwada Mmesomachukwu Okonkwo Precious. Nwada Mmesomachukwu Okonkwo Precious. Yes. Biko kọwara ọha na eze ndị Igbo ihe nọ na ịhọpụta Ada n'Igbo. N'ezie ọ dịrị izi, ọ dịrị ufele chaa ma mgbe oge ga-eru ike agwụ gị, mana ị nwere choice because you want to be the winner. Ị chọrọ ka ị bụrụ onye ga-eturu ugo. N'ikpeazụ ihe ndị a niile gabisiri, I'm very very happy, I'm very excited na emesiri n'ikpeazụ m bụrụ onye turu ugo a. Kedu ntụziaka ị ga-atụziri ụmụ agbọghọbịa na-eto eto nke kwere ihe ị ga-eji okpu ntụrụ ogugo a were mepụta n'ala n'Igbo na ala Igbo? N'ezie ntụziaka na-atụziri ụmụ agbọghọbịa ibe m bụ ọ bụrụ na ị bụ nwaada n'Igbo pụta, n'ihi na this posh entertainment na-enyere anyị aka bụ Ada n'Igbo inwe confidence in ourselves. Ọ na-enyere anyị aka anyị pụọ n'ezi amara na nwaada n'Igbo zuru ka eme, anyị zuru ihe eji nwaada eme. N'ezie ihe m ga-eji ntụrụ ugo a ntụrụ wee mee bụ na m ga-eji ya wee gwakwa ụwa niile, kụziere ụmụ agbọghọbịa ibe m na ọ bụrụ sọsọ n'ụlọ ka akara aka anyị ma ọ bụ ihe ekepụtara anyị n'ụwa kwụsịrị, na anyị kwesịrị ịba n'ụwa gwa ha n'ezie na ụmụ nwaanyị nọ. M ga-enyerekwa aka ịgwa ndị ụmụ ntorobịa uru aka ọrụ bara nakwa ịga n'ụlọ akwụkwọ mahadum bara, ka ha kwụsị ịbanye n'otu na ọ bụrụ ya bụ ụzọ. N'ezie ọ bụ inwe akara aka nakwa ịga mahadum bụ ihe na-ewuzi n'ụwa kịta, ka ha join ya bụrụ ndị bara uru na the society. Udo ga-achị n'ala Igbo, chịkwa n'ala n'Igbo. Amen. Anyị na-asị na onye ahụrụ taa na a ga-ahụ ya echi, na abịakwa n'afọ nke 2025 mgbe a ga-ahọpụtakwa Ada n'Igbo ọzọ, na anyị ga-ezukọtakwa oke wụrụ ndị ga-akwalite ya bụ mmemme. Udo chia. Amen. Yes.